That's a moment to level up. Ewu mu na eke ndị abụghị anya na ha maọbụ nke mbụ. Asị m isi mmiri ha na-ekwe okwu n'ala. Ọmụnwa bụ Dr. Ichele Eziagu. Obere nwa na-egbu ọfa aja. Nna m mere omenala amaka. Udo ga-adịrị ndị Udo ga-adịrị mba m kotere mba m. Eziagu Ichele Eziagu. Ekwu m ibere a na-eme ndị asị m Chukwu na aja taata bụ ụbọchị ebụla arụike ụwa arụzi ọchị ma nwoke ma nwaanyị na anyị ọ ga-adị ịba na mma. Ndị na-azụ eke, ndị na-azụ oyi, ndị na-azụ a, ndị na-azụ nsọ, ndị amụma, ndị ụka, ndị pastọ, ndị ụkọchukwu, ndị nze na ọzọ, ndị na-eme dibịa, asị Chukwu na aja warụ ụlọ ọchị. Anyị niile bụ aka ekele ihe asị na-ekwu na n'ama eme gịnị eburu wee na-anọ. Asị m na Igbo ga-adị eze dibịa mma ga-emerụ n'anyị eze dibịa ga-echi n'anyị ike n'anya. Ana m ayọ ndị niile na-eme omenala ma ndị na-eje ụka ma ndị na-eme omenala anyị niile bụ ofu. O nwebụrụ ihe dị iche n'ime anyị. Eji m obi aṅụrị m anyị ji wee dị ụwa wee si nke onye chiri ya zero na mba ama onye ukwu. Onye anwụna na ibie efu isi niile bụ isi mana obodo isi ka ibe ya wee sị na anyị ga-adị. Eji m ọjị n'aka wee sị ekekere ụwa Chukwu ya biko an Abia State, an Imo State, Anambra State, an Enugu State, an Ebonyi State, Delta State, Rivers State, Igbo asị m nke onye chiri ya zere. Data bụ mbọsị abụọ ihe ọma ya emerụ nwoke merụ nwaanyị. Onye biri ibie wee biri ka m na-akpọ n'ọfọ na mkpọmkpọ ndụ kakwa mkpọmkpọ ọnwụ mma. Ichele Eziagu eze dibịa. Nwaanyị na-eshi ogiri eshi ụgbọ ma dị ijiji ịdụrụ ike ị ga-adị ike akwụ ọnụ ọkwara ya akwọ mmiri ya akwọ ozu onye na-ekute ọmụ ụmụnne ya ji afọ ije ọkala mmadụ ọkala mmụọ. O gbutere nwa nkwụ kpọpụta ọ na-egbute nwa nkwụ akwụ ekwuru onye si nwunye ya isi etinye nwa ọnụ onye kpọsa ya lee onye lenya leta ume nwa ma eme anyị ume ego na ọ ma eme anyị. Tata bụ agba wee sị na anyị ga-adị oge ebe mụ n'ọgụ maka na ọkpọta okwu abụghị ọkpọta asịrị Chukwu na aja
ka egwu nwoke ọkala mmadụ ọkala mmụọ oke onye na-ebu ọzọ Igbo ndụ Ichele Eziagu ọkala mmadụ ọkala mmụọ ọkwa na-ekwu n'ọnụ wuru imere onye kwu na-emebi ya n'ọnụ ihe ọbụla bụ ihe mmadụ na-eme n'ụwa bụ ihe dị mma ọchukwu na-akwụ ya moto ị na-ekwu maka ya mmadụ enwere m ego na-egote onye m merụ mma ọ bịa wee kene ihe ọbụla mmadụ merụ m ọ na-acha m n'anya ọ na-eju m afọ adụrọ m anya ana m ebutere ihe ụkọchukwu na-eme gịnị nwanne m ọkaọla m ezigbo onye ọdịnala fịa opulepụ na bebe nna mere ya wee mụ ya ọ na-anụgo stori nọ otu o si wee ka ọlụ na otu o si wee bidie uche ọ bụla ọ rapụrụ ya banye na nwe nweke igwe nwụrụ anwụ ọ ma na-emeri ihe ọbụla ọ kpara aka weta akwụkwọ gị ọgwụọ ya ma ọ kpụle mmadụ anya dị iche iche ma ị na-enwe bize shoda ma ị na-ebu ngwongwo ma ị na-eme ka ihe egwuchi ndị ọcha ịkpọtụ na anya kwuo n'ọnụ bụ na omere mmadụ anya nwere o nwere ndị na-ana mmadụ ihe ha n'ike maka na ọka onye ahụ ike biko nụ agbapụrụ m akwụkwọ ka m na ịmarụ na ị na-ana mmadụ ime ya n'ike maka na ịkị ya ike biko onye meziri na ọ dọrọ mma ndị a na-ana ha n'ike ndị a na-ana ihe ha n'ike n'ụdị ma ụdị ọbụla ndị ihe mmadụ na-ewe iwe maka na gịnị mere maka na ọ mara na ọ nọ na high level ọ dịrọ na mma biko na ụmụ Igbo anyị ga-adị omenala ga-adị Ichele Eziagu ọkala mmadụ ọkala mmụọ eze dibịa ọzọ Igbo ndụ ọ na-abịa ka nọ n'ụbọchị tata ukwu onye ọnụ bụ na omere nwa obele oge anyị na-eji na-alụshi ọ ya bụ ikpesara enyi maka ndị na-ana mma iwe mmadụ n'ike na-ege ntị mmadụ ejizi na ahụ egwu mmadụ ibie wayo o nwere ndị na-ana mmadụ ihe ha o were kọnịkọnị kirikichi ọ na-ekiri eme ihe ọ na-abụrụ ya wee ịkpụcha ọba a na-eje ngọ maka ndị na-awụ ana mmadụ n'ike ozugbo lọf kama ya were ọnọdụ ka eziokwu na-eme gịnị na-apụta ire amaghịzị ndị na-ekwu okwu amaghịzị ndị bụ mpụ na arụ ka ha ji eje na-eme gịnị anyị ga-adịkwa ise mba wọhụ na wọchị ebe anyị na-ejebe a bụ na alụsị Eziagu nwa nke ọ bụ ya bụ onye isi ebe ahụ ka anyị na-eje alụsị ahụ ikpesara ebe tata ogbugo egbu ọ naghị eche eche ọ na-adị ewechi ihe ka anyị na-ebe ejebe a ka anyị lụkọ kọwara anyị ihe dị na ya ọ Ichele Eziagu bụ nna ọzọ Igbo ndụ ọkala mmadụ ọkala mmụọ eze dibịa na onwe ya ngwa anyị apanye anyị lụọ na alụsị agwụ ngwara anyị ụlọ ọ na ngwule ka anyị nọ n'ụbọchị taa ụnụ anụghị ihe ọ kọwara maka izi otu ihe esi chọọ iwu ya na ọ bụ na o mere ebe anyị na-ahụke jiga na azụ ibe dị na mmụọ erike kwuo n'ọnụ ka iwu ka o mere ihe anyị apanye belu na nwa obere oge lenekwuo na mmọnwụ anyị elu n'ogbu ahụ Ichele Eziagu anyị kelere onwe ibe mmadụ dị n'aka inwe ihe jee na biya egwu na ụbọchị ị ga-enye ya ọ na-egwu egwu ọ dịkwa mana gọọmenti ibe na-emekwanụ mmadụ bụ gịnị ka ihe ụfọdụ ndị niile na-ata ahụhụ n'ahụ na akwụkwọ n'ihu a mechara na ọgbọ na-amalite na-edobe ụfọdụ n'ajọ ọnọdụ asị m onye mwetuo arụ ya
nwa ọkụkọ megide rube isi ọnọrụ n'okpuru agada nne ya ọkala mmadụ ọkala mmụọ onye wọrọ nwayọ ọlaja akpa n'ọkụkọ ọbala tụle dibịa ọzọ igbo ndụ ka anyị luo n'obu ebe alụsị a na-ekwu maka ya dụ anyị lụzi ebe akọ ọkwala anya ọdịnala ụmụnanya bụ enwere ọmụmụ ọnya ka ị na-awụ nne mụrụ ọmụmụ ọnya nwa nne mụrụ ọmụmụ ekenere nne ọ na-abịa ka esi na-abịa na ọ maka ndị na-eji ụkwụ ma ndị na-amaghị ihe ya n'ike ọnwụnwa naanị ebe alụsa ya bụ ike otu ofe ọgbọsị ọgbọsị oji ogo ụbọchị ọdụ ụgbọ alụsị aja na ụlọ elu n'ụlọ elu maka ndị na-ana mmadụ ihe ya n'ike na-ana mmadụ ala n'ike nna m akenere nne Ichele Eziagu ozugbo Igbo wee na-asị na ọgarọkọlọkọ na-eji ọnụ ya kpara aka ọ na-ele ọkala mmadụ ọkala mmụọ ọbala tụle dibịa nna m anyị arapụgo na abịa iwe tara anyị wesị ka ọgbakwa lọrọ n'eze nta wọchi ebe ọ bụla ị nọ na wọl nwanyị kedu ebe anyị nọ ugbu a ka anyị nọ maka ihe ndị na-ana mmadụ ihe ya n'ike anụ m n'ebe ọha bụ ebeze ife ọbọsị nwoke na ibi ya na-eme nwoke ka a na nwoke abịa a ga-egosi nkọwa otu o si dị mgbe gboo onye nke a bụ Nweke ọ na-akpụrụ onye gba ọsọ mamụ ya ha na ihe ga-eme ihe a bụ taịm ndị gboo jikwa agba mgba ebe a aka m na-edozi ebe edozi maka na idigosi omenala a ga-ama ebe a niile taa ndị mmadụ ka anụ a na-agba mgba a na-egosi iwe ka ọ chọọ Igbo omenala Igbo ihe ọ bụ otu o si eme mgbe gboo elu anyị na-ene anya bụ na anyị na-5 villages na-agụ ụmụnta ewere ụmụ ọlata nwe obodo mgbomgbo nwee ụmụ ọda nwee ijime and ụmụ ọda ọha na-ekiri ya bụ agụ ụmụnta ọ maka ihe omenala ihe gbasara emume mmọnwụ ndị be anyị omenala Igbo ọ ndị obodo a ka m na-arụrụ ụlọ elu a ọ dị 5 rooms n'elu ha ga-ewechi ofu ebe mmọnwụ ga-esi wee na-apụ ana ya bụ ndị kọọrụ ka ọ bụ maka ndị a na-abara mmọnwụ omenala Igbo onye nwudo nwanne ya ọkpụrụ ebiri wee naba onwe prize na otu omenala Igbo dị mgbe gboo ị na-anya n'aka nri gị n'azụ gị ụlọ elu nke anyị na-ene anya ka a na-akpọ Nnechukwu mgbe gboo ite ịba n'ime eyi abụgasị ite enyiri na ana mmiri dị ya mmiri ha dị ata ata eji ya agwọ ma ọya ma ndị ime na-esiri ike
mana ihe ndị a niile abụọ ka esi eme ka esi eme mana achọrọ m ka ihe ndị a niile bidokwa ihe ndị ọcha mebichara anyị mgbe ọzọ unu ga-abịa na mma pan ụra mana ọ na mmemme ji m akpụyago n'ọkpa wee sị ka m nweta ndidi ka nsopụtegoro ya bụ mmemme ji anyị wee gaba n'ihu ichere Eziagu ọzọ Igbo ndụ eze dibịa onwe na-achụ na bego arụmọlụkụ na-eji ọnụ ọkala mmadụ ọkala mmụọ ikwu onye ọnụ iri kwuru onye ọnụ m na-emerere gị ịchọ anyị na-ebe akwadozi nke bụ nla ga-eji nwekwa ebe nke aja nwere ụlọ elu n'ala Igbo anabichiri ụzọ anabi na mero anyị apanye na Igbo bụ njikwa owere anyị unu nke a ọ bụrụ obere iwe